everybody my job. That's nonsense. You know, but then now I will name it so. Take it up my job. Never know Mambo can make and I give everybody to that. I think they more bring you must. That's what you know. So that come to court so that the court will handle the matter. You just don't do it now. Is it not rubbish? ọkwọlọ ya mmụọ mmiri na-abalị ya mba nwaanyị o ji wee na-akpa ụdị agwa ọ na-akpa ọkwọlọ ya na-abalị ya mba nwaanyị o ji wee na-akpa ụdị agwa ọ na-akpa n'ọgwa gị ya bịa ka epushuo ife a through the court ka ọ na lọya na-abalị ya mba because na lọya ewe onye kwuru that na mmụọ mmiri adịgo fit to face trial. Kedu ife a na-atịrị movie niile a na-atịrị kedu ife a na-atịrị movie niile a na-atịrị onye bulu oji ọ na-aba onye nwụrụ uri n'aka ọ na-aba ekulo this ekulo that ekulo this ekulo that ndị mmadụ asị nnọọ because of skin ife aye lion building ahụ lion building ebe ahụ ha nọ iche n'ọdụdụ ka nga ha na m ajụ ajụjụ lion building ebe ahụ ha nọ iche n'ọdụ ka nga ndị nọ ka ya sị na ha nọ befa ndị nọ ka ya sị na ha nọ na site room ha nọ na hotel. So for ndị na-ekwu ka njụ ya ajụjụ does it mean na ozie na mmụọ mmiri zuru ohi ma ọ na mmụọ mmiri gburu mmadụ anyị ebutezi prison yard anyị atụmụnye nga because of skin ife ahụ ọha aghụghọ ka o ji ya aghọ ọha aghụghọ ka o ji ya aghọ ebe akwa ọkụkọ na-eke hiti ha nọ since without any drama nya ka ebu mmụọ mmiri na-akpụ ọwụ drama upon drama the other day afọ nya ka ọ nọ na wheelchair even ụlọ ya nwa na aghụghọ ife ọ na-aghọ ọ ka iwere sympathy aghụghọ ka ọ wụzie nya ka eji wee hapụ ọ ka ahụ mma na brace up face your trial brace up and face your trial very simple. A na-emegharị magic niile a na-eme na-erezigharị unnecessary sympathy from ndị mmadụ and all that. What does that mean? Lawyer go no in the best position to know your health condition and ever. Ị na-amụgharị ịpụta ịda onwe onye ọkpụkpụ ya adụ n'ime unu ọkpụkpụ ya adụ unu n'ime mana unu buliteghị oji unu na-aba eweta kaikai a na-aba ọ dịka asị na onye ọwụ nwere power extra power obu from nowhere. Ọ dịka onye ọwụ nwere extra power obu from nowhere. Nke ọhụ nke dinomera ya politicians na-eme onye ahụ sistem mmụọ mmiri bụ ebe ife nyaahụ sistem mmụọ mmiri bụ ebe ife ka esi from wheelchair to hospital for gụnụ ka ị na-arịa delivedive ahụ na-arịa prison yard ka ọgaranya dụka bilọdụ nọrụ 2 weeks and pụtakwa na China na-amagharị akwawuduru onye nke na-eri nke wu ego akwawu onye nke fụdụrụ nke wu ego n'ime unu niile n'ọlụ na the same place for over 1 year no drama eke hit with ogbe afọ niile ahụ nọrọ ebe ahụ no chimgbain onye eze Jizọs ịma na osi n'aka ndị ntọbata wee jere ebe ahụ nọrọ ebe ahụ no drama nye ka akpọkpute ha na arụbere 1 month plus ago inwe na multiple dramas ịghọtago ndị mmadụ pụta kịta a na-asị ezukọ ọ na inweghị obi ebere. Lawyer mmụọ mmiri nọ in a better position to know the health condition mmụọ mmiri and unu emezina all this sympathy unu na-eme it doesn't go anywhere. I'm not talking about his case now with the state government whether ojiji ejie or that's not what I'm talking about now. What I'm talking about is this acting a na-eme now. What is the meaning of this acting? Ongonwa na-ekwu n'afọ na does it mean na mmụọ mmiri bịa zuru ifeghe chi niile o wewu na mmụọ mmiri bịa zuru ifeghe chi niile ọ na mmụọ mmiri nwere ife omeghe chi niile ọ wuri ife ihe eme na oye eje nga ya agwa ha nye eje na nga because of skin color or ntu ahụ esuwedo ebe a ha nọ or prison dị ebe a lion building ha dụrụ ọka or prison ọkwari ebe a na-eme eke hit na akwa ha si pụta ọdụka ha esi na 5-star hotel pụta ebe a ka mmụọ mmiri anụ nwụọ ebe akwa ọkụkọ wute ego niile o bụ n'ụwa anụ nwụrụ ka mmụọ mmiri anyị anụ nwụ kọrọ na akụkọ ọzọ kọta na akụkọ ọzọ mmụọ mmiri nọ everywhere na-atụgharị oji n'elu ụdị ụgba ọkwụrụ ụbọchị Italian Jakarta bịara be ọkwụrụ ụgba kwụgharị ụgba
Nyalu Lion building or survive way barely 1 week. Bugari from hospital to hospital, from Wishia to Eva. It's a never how camouflage. Oh, where is in Patalo? Major surely they teasy case him 1 million because half from if I could cut out one send on the Amreba Development Union from Okafiotolo. No, I have equal. I don't want to put him out to live name now Amreba side there. I don't want to put him out to nail to Ofoduni me in the side there. Go. She will allow somebody to see all the way from Oka. We be put a division between no. I shall meet you on there. Yes, man, somebody to Kelafe Agojuku Kogono Nedenu. Was made decide he go case ya from Oko side Amreba Bona. Was made decide he go case ya a go semono na if I who no zorezo no will nyama. I'm a mive patana match or zitiono nive basalo 1 million and if I know why. Njuwe to kase na mo withdraw from it. Otherwise, unu ije the heading paper Amreba gono onye si okabia tisasiabuno. Unu welu makuse ego akpiri ano we ala wo yo bata confusion between unu munno unu we got ebiaku na onye trouble maker na ha acha okwu na omelinka even mmụọ mmiri ahụ eba ụmụnna bụ unu who by oguna mgba he had to first of all destabilize unu ụmụnne before we nwike penetrate here in ụfọdụ ndị otu unu ndị bụ akpịrị ego na ha project kwe to a position ma enweghị ike ịghọta o wee wụla akpịrị ego na akpịrị anụ Agochukwu akpịrị efi nye 1 million ka iwe kwa ozu aya ya anụzi ife all over social media ire nyegharị nsogbu ebe niile ọtata ka ịma na mmụọ mmiri na-enye anyị nsogbu na Nnewi the former authority central decision making body na Nnewi I don't want to mention names I arrested Mmiri then. Was Mmiri not arrested then? I don't want to mention names. Was he not arrested and taken to Oka by an authority in Nnewi? Is this the first time? My happiness will not change, but he will no longer practice that nonsense in Nnewi. And he cannot even practice it in Oka Beva. Ochozi practice here or outside the Nnewi. Nnewi no na de melo mun na Nnewi. Nnewi adasho madacho. Anybody can come to Nnewi and stay. Mana nke na-ekwu obiarugo onye abiawune ofokwakwara eze nwaanyị ite ego eze nwaanyị ite ego ofokwakwara ngụnwa amụrụ n'akọ don't learn ofokwakwara ngụnwa elu niile a na-akwụ na mkpọtụ niile a na-enye a little arrest ebugariba na from wheelchair to stretcher from stretcher to if agono na arịa ahụ o nwere ife na arịa ahụ mbụ ọ bụrụzi ngụnwa kwụrụ ụgba rotate 360 n'elu ụbọchịtara njakata bịara be na-eme ile ebe niile arrest ha ahụ ọnwụnwụ tuwo ozugbo sọsọ ka iwe na-adrọ unnecessary sympathy wee na enye emotion ndị mmadụ nsogbu ụnụ ndị nwa dibịa you people will learn unu ya learn ọfụma oge unu na-enyegharị mkpọtụ ebe niile you people never knew that a day like this will come but I predicted it. Go back to my video. I predicted it. Say now a serious government will come one day and all of you will go into hiding. Odoka otebo da kan jiwe kwe emechalum video maka arụsị Okija taa olueche ka nwanne chie unveil Anambra State inland security laws ka ogono before you know it action bido ebe niile. You want to go? So quit that drama and get up just like into your lawyers way advice. So do what you can do so you can go home. Now square bar na make abia kwe na awadu mmụọ mmiri na awadu mmụọ mmiri go na area ebe uju na agwo get doctor nene go na area bigonu esu go here. Hey, let's go here.